Hi guys, hi my beautiful igboticnonos. Hey, yes, it's me, that igbotic girl. Very igbotic, very igbotic. Oh my god, I know I use this line because some of my friends asked me, why did I decide to teach Igbo language on YouTube? I don't understand. I don't understand why they decide to teach Igbo language on YouTube. Igbo, my language, why they decide to teach it? I don't understand. I'm proud to be an Igbo girl. I am very proud to be an Igbo girl. I'm that proud Igbo girl. I know some of you are also proud to be Igbo, but you find it difficult to speak Igbo. And you want to learn Igbo. You want to learn, but you're not opportune to learn. And that is why people like me that speak Igbo, people like me that not allow Shakara to overcrowd our language, decided to come and what? Speak Igbo to you. So guys, in today's video, today I told you guys, sorry, let's hold on because the flashes of lights, I'm driving, so the flashes of what am I even talking? You see this English self had. He had Biko anya moto. Anam anya moto. Anam anya moto. Oku di n'ilo. Oku si n'anyanwụ na-abata n'ime moto. Ano na-abata na ihe ekwentị nji eme video ahụ. Ọ na-abata n'ime ya. Guys, I told you guys I'm introducing freestyle Igbo learning. Freestyle Igbo learning. Yes, I told you guys in one of my videos I want to introduce freestyle Igbo learning. And what is freestyle Igbo learning? Freestyle Igbo learning is like now I'm on the go and I picked up my phone and I'm doing video. That is freestyle Igbo learning. So any na ga emeno bosi tata, I gana akọwatia, I gana ekwu ya n'Igbo, mana m ga-edepụtara unu ya ihe ọ pụtara n'ọnụ oyibo. So ụbọchị tata bụ ụbọchị Wednesday. Ụbọchị Wednesday bụ ụbọchị tata. Ifugonu ka ndị nọ. Ifugonu mono adem sharp on. Adem sharp esom ni fanari. Otago esom ni fanari. Otago. Esom ni fanari. Otago. You know when you want to tell somebody you follow, you know? You follow for waiting day. Esom ni fanari. Otago. Ana m aga ozi ugbu a. So nwere sị ka unu soro m wee ga ebe m na-aga. Unu soro m wee ga ebe m na-aga. Ịghọtago unu soro m ga ebe m na-aga. Nobody should find this Igbo here. I don't want to hear ebe m na-aga. Unu soro m ga ebe m na-aga. Unu soro m ga ebe m na-aga. Kedu ka unu mere n'ụbọchị tata? Unu ehikwara ụra ọfụma? Kedu ka unu mere n'ụbọchị tata? Unu ehikwara ụra ọfụma? Mụnwa n'onwe m hiri ụra ọfụma. Ehiri m ụra ọfụma. Ekene dịrị Chukwu. Ehiri m ụra ọfụma. Ekene dịrị Chukwu. Biko nu gbagharụnụ m. Ekwesị m ibido na ụtụtụ ọma. Ekwesịrị m ibido na gịnị ụtụtụ ọma. Iteta ụla isonye gị na-ebi n'ụlọ ụtụtụ ọma. Iteta ụla ijekwuru mpa gị ebe ọ na-alala ụla. Ọ bụ na otetego ụra esi ya gịnị ụtụtụ ọma. Ijekwuru mma gị ọ bụ na otetego ụra esi ya gịnị ụtụtụ ọma. Ọ bụkwa na ehihie isi ya ehihie ọma, that is afternoon. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, good evening. Mana vidiyo anụnwa nna emeketa bụ na ụtụtụ. Ya mere m jiri wee si unu ụtụtụ ọma. Good morning. Hey, yotago ife a na-arụ adịrọ gị ni easy. Mana na channel a ọ ga-adị easy. Maka na ị ga na yotago ege m ntị ekwu ife na-ekwu. Hey, na iru m na vidiyo anụnwa dịzịkwa ka ara m nnukwu.
Another come out to aka video anu wana eme ọ dị ka nra nnukwu ararụrụ m otu a. Okay. Ngwanụ ka anyị na-aga n'ụnụ. Anyị na-aga n'ụnụ. Ihe nwegasịrị m ga-eme ụbọchị tata. Ihe nwegasịrị m ga-eme ụbọchị tata bụ ofu na ofu pụtara ofu ihe. Ọ bụkabere ọtụtụ ihe, mana enwere m ife ndị nchọchara ime n'ụbọchị tata. Ha rukwara ịtọ ma ịnọ. Nke izizi bụ iduru ụmụaka m jee dosa ha ebe ha na ụmụaka ibe ha ga-egwu egwu. Ndose ha ebe ha na ụmụaka ibe ha ga-egwu egwu. Jee gụtụ akwụkwọ. Onwe ihe ife mụ na-akwado. Nka ga-agwakwa unu mana rube. Jeje gụtụ akwụkwọ. Ngụcha akwụkwọ. Jeje do ntụtụ COVID. M ga-adụ ya tata. M ga-adụ ntụtụ COVID tata maka na adụrọ m ya since. Ọgbakọna na m adụrụ ya since ọ dị atọ anyị ga-adụ. Adụgokwanụ m ntụtụ na-abụ ụfọdụ ofu. Ụbọchị tata m ga-adụ tọfụ ofu nke fọn. So guys, I hope you're enjoying this video. Actually, I called it a freestyle Igbo learning because I mustn't get seated facing a camera and doing this video. Sometimes we learn on the go as well. You know, those careless teaching could be the one people enjoy more or people learn very fast on, and that is why I decided to introduce. I am the first to introduce freestyle Igbo learning. It is my sentence. It is my word. I'm the first to introduce it. It is my sentence. It's my word. I am the first to introduce freestyle Igbo learning. Igbo on the go. I'm driving and I'm speaking Igbo and I'm translating for you guys, and that is it. Okay. Aga m akwụsị video a kita. Aga m akwụsị ya kita. Ka m wee dosa ụmụaka. Mana onwe ka ohere si wee pụta. Malitekwa ebe m kwụsịrị wee gwakwu n'ife nna agwụ. Enwere m olileanya na unu hụrụ vidio anụnwa m mere kịta n'anya, maka na ị kwesịrị ịhụ ya n'anya, maka na gịnị ewepụtara m oge m ime ya. So bụ iwu ị ga-ahụ ya n'anya. Biko debanye aha gị n'ihe ahụ na-acha mmemme. Click on the subscribe button. Nye vidio mmasị ịhụnanya, give it a thumbs up and share it to your friends. Kere ndị bunu, kere ụmụnne gị. Now this Igbotic girl, this Igbotic nono, this fine Igbo teacher wetara unu nkuzi nke mbọsị tata. Ụmụnne m na ụmụnna m ka ọ dịba, anyị ga-ahụ unu mbọsị ọzọ. Ka gịnị ka ọ dịba, anyị ga-ahụ unu mbọsị ọzọ. Wow, this part of this road is glowing this video. I'm enjoying my look. Hey, I'm enjoying it actually. Guys, before I leave, please save these videos my channel, your watch later. Visit them consistently. I keep saying this. I have a language I'm learning as well. I revisit these things and I refresh my memory and I use them. Yes, is Igbo difficult? No. I'm gonna bring up a video how and the best method you can feel relaxed to learn this language, this beautiful language that you have decided to learn, and that is the reason why you clicked on my channel. I'm gonna bring up, and that's the reason why you clicked on my channel. I'm gonna bring up you know, some like an encouragement video to tell you how to, you know, manage yourself around this journey that you have decided to partake. Yes, so please save these videos on your watch later, watch consistently, and you just see how you go. Ka omesia. Bye.